I have like 3. I have two Google. I have one normal Yahoo Mail. I'm just using the one that I remember. There's another one, the one I used for the Android. Enter your password. Now to know if now the password be this sha. Password the start with capital letter. It's not a must too. I don't think my own. I just let me just be trying everything. They'll log you out and send you OTP. That's the problem. Once you want to try everything, they'll log you out and send you OTP. Oh my god. And I check na Volt 104.3 FM. Yes, baby, na confirm. Otu ị nọ kịta anụ asị nwa agbọghọbịa malụ mma ịmachasịrị nnọọ mma mara esi nri a confirm gụkwa gị maka na ife na-eme nwoke ọ confirm kwa nwaanyị bụ omume. Ị nwekwara ezigbote omume, ị nwekwara ezigbo agwa, ị na-akpakwa ezigbo agwa, ị na-abụkwa nwaanyị ọ ga-abụ n'anya si onye nke a kịta na onwero issues ka ị bụ onye nke ahụ ọ ya wụ echeta obi amapụ echetakwana elu gị gịnị eme obi amapụ onye ọ bụ maka ya ka gịnị ka a na-akọsali ya maka onye ọ bụ n'ọnya ka a na-akọsali maka gị ọ maka na ọ ma gị ndị ma gị ga-asị onye nke mba pụtabakwa ịbụ onye ahụ ọ bụkwa na ịbụ onye ahụ marakwa ihe ị ga-eme onwe gị ọ bụ na ịnụgo di glory to God mana onye ma ife nwoke na ife na-eje n'ime ụlọ ọ bụ na ịbụ nwaanyị jugokwana onwe gị tụkwuru anya si kedu ife melụ edugokwa m oge ịnụ di mana adịghị m afụ di ọ bụrụ na ide afọ kama na onye rute nso ọgba ọsọ ọ nakatakwa ọ dịka ha abịa ọ nakata ha disappear ị na-etupu a na-ajụkwa bụrụ bai sọsọ ekpere okpewekwa ekpere mana ị nidiri ime gịnị iji aka gị tụpụta one or two things ị na-eme tufuo ya unlearn some things unlearn it unlearn wee learn new ones wee nwee ike nwee sense dịkwa common mana ọ dịchara common after all ma gwacha ndị soro oyibo na-anabata gị n'Odenigbo na Volt 104.3 FM afọ mba ntichi na azụ anọ m live na YouTube n'ụbọchị nke tata asị m nnọọ ka m bịa ka m kọọlụ unu ka aka si wee metụ m nya m na unu nọchakwalụ na-anakwa aka wee metụ m na-achọ ịma na aka emetụ mụ ngwa gawa na YouTube kịta jee search kumfu kandi kuma na aka metụ mụ mana ajụjụ nchọrọ ịjụ bụ kedu ife melu ndị drivers ji ezu mmadụ chọkwa ndị drivers ka a na-ayazi kịta ọ bụ ọzọkwa ndị ji ụkwụ aga ma ọ na-ezuru oshi ọ na-esudoro gị egbe ọ bụrụ na iji ụkwụ na-aga anapụ gị ihe gị n'ike mgbe eshudo gị egbe n'alụ gị ọ bụrụkwa na ị nọ na moto anọchie unu ụzọ ransack everybody zuchie onye ọbụla oshi ịmagonu wee nara unu ife unu wee nalie mba nke a bụ na jejeli na ịbanye bọs na ị na-aga somewhere ihe a bụ ihe mere yesterday as I'm speaking to you now adị m phoneless fanalụ my phone n'ime moto bọs driver na conductor wee welu m wee mee gịnị wee tụzuo ọrụ wee mezuo ọrụ ha yesterday so achọrọ m igwu unu ka m were ohere a wee gwu na gịnị mee kpachala anya unu metọd ha ji wee bịa ebe nọ bụ gịnị dozie seat belt gị dozie seat belt na ndị a na-achụ m yiri seat belt na nna amakwa m ha ya ha echekwa na ọkwa sọm ka ebu ka i wee fụkwa how funny it is sọm ka ebu anyị dị tu chọrọ ịba ha si onye nke ọzọ mba na fa ha dị aga Greek bank na ha chi gba ogiri straight to ka ife a na-akpịa straight to ka ife a na-akpọzidi ya nna otu aka nshi ebanyekwa moto Ogui road ebe a just before stadium amekwu before stadium anyị eruo di stadium etekadi
See, I did him sure na ferulu oloko gate, yes. When I do I'm sure na eruru ọ dị ka agafechala Asata chemist or so. Nah. So like this now, ọ bụkwa na ndị a dị ka ha na-agba obi agụ, ọ bụkwa na ogwe ka eshie ya recover phone unu eme ka mmalụ maka ele nnọkịta anụ a I need my phone. I brought the phone buka the issue. We got drop eji ego phone no doubt. Mani mago no contact na ife ndị ọzọ dịcha ebe ahụ dịcha n'ime. Kita otego ame achakatago fun si ka ntinye kwuo my email na ka m were ya wee ma na my aga ya enwetagodo alert ma nwa ife m ga-eji ọ bụrụ Facebook ụzọ means m ga-eji communicate mmadụ na mini laptop. Mana echetekwuru m password. Ifugo na mmadụ ihe adịrọ mma because ndị a kịta just yes am brain like this. Yes am brain. Ọ just nọ na isi kpakọrọtala mmadụ ọnụ bụ na agaghị m na Elite Road moto akụọ m maka na uche m adịrị amarọ m na moto na-abịa. So I ga-adị very careful. Anyị ga-eme gịnị? Anyị ga-adị very very careful. Because the truth is that na ndị amara anyị ga-emekwa anyị ife ndị anyị makwa ga-emekwa anyị ndị anyị amara emekwa anyị. Ịghọtago? So anyị ga-adị careful. Ka uche anyị dị ya ihe ọwụ na anyị na-eme. Ha sị gị tinye seat belt shivawa na yara etinye. Amarọgodo m mbọsị ndị bọs bido tinye seat belt. Seat belt ahụ bụ distraction ịmụnye aka n'akpa nalụ gị phone gị. Ịghọta? An excuse. Ndị keke bụ gịnị? Dozie kiri ya anụkwa m because ịmago na abịakwa m cover the tin n'ọbazie akụkọ na nke ha bụ gịnị dozie carpet amụrụ m ka idozi carpet ha idozikwa carpet ọ dịkwa ka ha amanyekwa aka n'akpa aghọtarọ m nke ndị keke agba na nke bọs kịta ka m ghọta ya nke mini shuttle kịta nya mini bus shuttle kịta ka m ghọta ya sọta ka a ga na-asị gị dozie biko tinye seat belt na ndị a na-ejide mmadụ na ha so m n'azụ tinye ndị a ya echekwa na nọ n'ọrụ emechigokwa m ọrụ achọkwa m ije ọrụ a na ihe ya ka ya na-ebe gị ka tie gị confusion ị na-achọ ịdọ seat belt ị na-eji akpa gị ha nwa a na-ene gị anya ihe amakwu na kọndọktọ nwa na-ejikwu the seat belt n'azụ ka ọ hafụ imove because ị na-adọ seat belt ka ịdọ seat belt adị stiff ị na-adọ seat belt ka ịdọ seat belt adị stiff. O nwere nke onye nke a sị na anọkọta driver asị gị gịnị ka ihe na-akụ biko gị chegodu time ọ ka amara ebe foonu gị dị once wefụtakwana foonu ahụ tinyekwa ya ebe ahụ efuzie aka romance bazie gị aka emetụe gị. My sisters na nke ebu gịnị seat belt kwa ọ na-eme ihe seat belt mana ọ fụziri aka na-aba n'ime o jidere dị aka nke abụrụ nke na ọ guess work na o jide dị aka kama na ọ mara na ọ kọrọ ọrụ m dete nke m wee dị careful ọkwa ihe seat belt akwa the same Ogui road maka nyanwụ na onwe ọfịs ya dịkwa n'ebe Ogui ahụ ofu Ogui ahụ ka m na-agakwa. Meanwhile ihe a bụ bọs in fact just nọ asị m nọ na mmadụ dị ka mmadụ dịkwa ndụ na mmadụ anwụrụ mana onwekwe ka o si wee dị ọ bụrụ na ịmago na ife dị otu a na ịmakwa ebe esi ewetakwa because o nwere a na-enwe association of kedu English ka m ga-esi wee tinye association of drivers that rob drivers that steal rubber drivers ọ dịkwa egwu ọ dị egwu. So ọ bụ na o nwere ka o si wee madị ịghọtago uche ga-adị ya ọ bụ na o nwere ka iso echi ya na-eme ebe 7 ọ bụkwa nọ n'ime abalị ebe 7 charachala like this ka anyị wee ya nnọọ 7:30 8 akụbe ebe 7:30 just ka m banyekwa moto from Miru fire service so ịmago like that mana I swear ọ dịgo ka ọ ya adị ọ dịgo ka ọ ya adị. Alright, so long as na mmadụ na ndụ dị ndụ bụ isi ọkwa foonu ka e were ọ bụrụ ndụ mmadụ ka e were kpatakpata egochie ya azụ ịgba mbọ mee gịnị wetakwa ego mana ihe na-achọ igwu nnukwu ndị careful because the truth is that ha chijele that phone kịta ha ma nledu ego onye ha ma nledu half of the amount igo onye bụ phone sef
haman go there haman lie half of ihe ime gịnị igo ya bụ phone ike ihe ha yeli achịta dị ego into 4 ofu ụzọ ka ha yele ya ikele ya 50,000 ana ake obere akụ so ka ebe month na-akpa ige nso ebe month na-eme gịnị na-erute nso nnọọla ejisi ji nwayọ dị very very careful maka ndị agụ owulu nọkwa n'ụzọ ndị bụ na ịma ha edowe ihe ga-edowe elu gị ọfụma nke a bụ na idowekwe mana ha chọgide chọta ya mana ha ma nchọta anyị in Jesus name. Alright, agara ebe ọbụla nna cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ka mkpanye ru na egwu ga-eji wee cheta na Disemba erubere anyị na Oktoba and Oktoba anyị nọ na ya kịta anụ ihe amazin how many months go for before this December? 2 months, in fact 1 month. How many days before Christmas? How many weeks? Okay, wait, how many days itself? Less than 50 days. Okay, wait, 50, even 53 days or 52 days go for 53 days or so. So I gotta be very careful. Makana ndị anu anya adọrọ famma. So cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ebe a Odenigbo ebe anyị na-eji asụsụ anyị adaiset okwu ebe anyị na-ekwu ka o si gbasata mụ na gị ebe anyị na-atụkọ isi ọnụ anyị kọmamịrị ọnụ onwe ike gbaa ọfụ na-asụ na agakwana ebe ọbụla everybody gyrate 21 week bie gị ga-anụ next ndewo. Hi Khalid Shola, well done. Agosa Esther, well done. Dun, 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 dun. Oshi Baba, Oshi, Amechi Agodalo. Hello. If I die today, I will die no more. Tomorrow no more. If I die today, I go die no more. Today no more. If I die today, I go die no more. I want
Thank you, Amechi. Daloso. Them go deny you, they no know you again. Them go deny you, they no know you again. Everybody run away when trouble. Everybody busybody when they go deny you, they no know you again. Them go deny you, them no know you again. Them go deny you, them no know you again. Them go deny you, them no know you again. Meza you mo where? Okacha, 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 Okacha.
My bomb na 0915-570-8347. So no bossing kita in case of no we each or anyway, because today I'm up for suggestions on recovery of Imagun. All right, so I want them a lot of messages. Someone did not chat online right now on YouTube. Chata na on YouTube and on live on YouTube. And then when did the Khalid Shola and when Agosa Esther and when Amechi Ago. Hello, Auntie Chinazo Dalo. So Amechi. Amechi said, oh, I'm sorry for losing your phone to the one chance. Dalo so. Amechi, oh, my daughter is happy to info Auntie Chinazo live. Dalo. Yes, so yeah, but Auntie Chinazo, Auntie Chinazo, saw some more. Auntie Chinazo says in Jesus' name, I thought you said you belong to them yesterday. No now. I know Pananka, no Nanka has to give to Caesar what belongs to Caesar and to God what belongs to God. I'm not you in Chenoya with the Caesar. I'm around here each and all with the Caesar, but open in a go one sog of mega water. All right, Chukuma Brain Charles, Daloso, in the same hi. Choosing BC, we should shine our eyes. Oh, yes, so I know that Ember month. This thing too happened to my neighbor's wife here at last bus stop. Ababa. Okay, but no keke kafa na use. Thank God she catch up quick. Okay, so Duchie gbatara ọsịsọ o wee nwee ike wee litu na bus. All right, daalụ so. Hello. Ka ime? Ndị mma mgbede ọma. Ekesinu nnọọ. After yesterday, ọmalịcha okwu ga-enyere anyị aka ga-abala anyị uru. Ihe dị otu ihe ọma nwee mee gị because mgbe akpọtara n'ọbụ ihe ọjọọ bụ ihe nke ka nke ga-abịa. Amen. Ị ma na akwụkwọ nsọ mee ka anyị makwa na when temptation is coming to your side, count it all joy because the better one is coming. So onye bụ okwu mgbamume m na-enye gị na oburu uche a. Antụ na-emekwa ka ndị ọhaneze makwala anyị mara mba m otu ka anọ ya ịbanye bọs na-aga n'ụlọ atụ na-aga ugwuaji na-aga abakpa na-aga emene na-aga ebe ọbụla ị na-aga bọs anyị kwesịrị imepe anya gị bọs ahụ sị gị tie seat belt ijiri uche gị akụ uche gị jụọ ma kemgbe bọs bido nweta ebe seat belt na ọ bụ driver weta ego seat belt ihe a bụ ị ga-eme atụ ọ bụrụ keke ka ị nọ na ya keke ịbanye keke a na-asị gị madam shifto nwoke shifto rituo ozugbo just ị ga-eme bụ fon gị ka ya agaghị aka na fon gị aka na gị ozugbo because ụzọ a si etichebi ya na ị na-aga n'ụzọ asị gị idego anụ dego pụta na bus stop ebe ị ga-anọ ọ bụrụ na ebe ị nọ ọdụrụ ọzọ ebe bọsọ jiri ụkwụ wọkụọ mekeshọn na ị gara ebe mmadụ nọ ebe ị ga-aba bọọsụ ọtụtụ nọ anya doro edo nọ na ya asịkwa gị na a ga-agba ụzọ ebe ebute ma n'ụzọ a ka a na-agba asị gị na ọka ka hapa ka ha si elikwe ndị mmadụ na ebugo achọrọ m ka ihe mere gị wee merekwe ndị ọzọ ekpere ka o mee gị ihe ọma bụ ihe mere gị ya biko ya ka nka biko jisike Daalụ so, daalụ Ekesin. Of course, so I can do everyone as a point of contact. In fact, as a case study. More about case study today, so worry for me. I need see one or two things I'm here. What I go, okay, where them. Yesterday, ka mmadụ na-asị m na mgbe niile na-ekwu nke ha ma mekwa nke ime tata ka agwazi unu eme mistake emekwa m nke m emegonu m nakwa m agwa unu na m adịrọ perfect bọsị m na-emekwa bọsị m anyụ arụ na chọọchị m eme ka unu mara. Hello, ka ime daalụ
Where Piachalia? Chai. Yes. N'Enugwu a. My bag. Dalo so Joseph. Dalo. Alright, dalo no mani ha iji weta ya n'ụbọchị nke taa bụ gịnị ka anyị mụta one or two things from it. Ka mmalụkwanụ na ọ na-eme, ka unu fụkwanụ na ọ na-eme. Adị magodu na ụdị ya emenube m. Ọ na-abụ nnukwanụ ụdị akụkọ a sị fa, hey, thank God na ọ bụrụ m, it can never be me. Finally, it is now me. Hello. Good evening. Kekime. Blessing on no. Kekwan. Ganiru. Ewo. My dear.
You notice your ozugbo. Yeah. Akwa nke a bụ ezigbo onye ara ọkwa nke ezigbo ya. Maka eziokwu like this na ndị a newa he nidoro ebere. He nidoro dị mma onye ga-eme elufe ebere. Akwa nke a bụ ezigbo onye ara ọkwa nke ezigbo ya. Maka eziokwu like this na ndị a newa he nidoro ebere. He nidoro dị mma onye ga-eme elufe ebere. Hi. Are you serious? Wow. It was sharp. It was sharp. Okay. Honey do ihe ha need bụ ndị dị ka gị. Ọ dị m ka onye bụ na mbụ ode mmadụ gị. So otu ị nọ na ị nọrọ onwe gị mana onye chọta gị ọ nọ in trouble. Hey. Daalụ sọ. Daalụ. My dear, what we am just not wrong. What can I recover good first? Okay. Daalụ sọ. Daalụ. Okay. Hello, you were gonna block account. Akwa aka di anyị a na-ekwu na foonu furu ewu a na-ekwu akaụntụ ego adọrọ dị mara na akaụntụ m bụ foonu m otu a foonu m nọ kịta adọrọ no my money hafụ ihe dị n'ime akaụntụ ka anyị dewegara anya foonu is well sha unu anụgo nian ụmụ ndị nsọ ọ bụ na ọha ọzọ ha nọrọ ha tibe ole ndị oshi na-asị onye ọbụla ihe a bụ ihe 7 o'clock 7:30 ghọtago nna ifeat ewetara m onwe m ọtụrụ mgbe m ji nweta onwe m sha. Hello. Good evening. Keke ime. No. Ganir. Ka afa gị na-ebe isi akpọ m. No, Kenechukwu. Ha nwakwa m nwatakwa m sef. No problem, no problem. Worn out and tired.
Ọsị anyị ga na-ekpe na-ekpere bụ ọnwa karịrị anyị ka hapụ ịbịakwute anyị. Ọsị ya mego nwere onye ama mmenwu. Onye so na ama mmenwu anyị mara na onye ada agwa onwe eziokwu. Nwere onye ama mmenwu. Ana dibe nnọọ. Ọ dịgo ka ọ ga-abịa. Edibego m. Ọ dị off easy, my brother. Na analyze in dollars. Oh man. Ka anyị solukwuo. Ihe dị mma na-adịkwa n'anyị mma na-arụ. Onwekwa, my brother. Onwekwa. Daalụ. Daalụ. Daalụ so. Daalụ no. Daalụ no. Daalụ no. Of course, ka anyị na-asịkwa m sorry, ka anyị na-amụtakwa ihe nyi ya, ka anyị marụkwa na ihe a wee mba mont. If not, afa ga-abụrụkwa sorry. Ya, hey. Afa ga-abụrụ gịnị? Sorry. Kwepụrụta afa m ton go to Chinazọ sorry. Auntie Chinazọ sorry. Nazọ surname Auntie Chinazọ sorry. Wetago. Otu a ka ọ ga-adịkwa gị. So, ịdị careful. Ịdị careful. Hello. Keke ime. Good evening. O ka afa gị na ebe isi akpọ m. Anwụ nnọọ. Ụna asịsị na m udo na mmadụ anwụ. N'efifi anụ a. Ha. Ha. Oh, yeah. Oh, fine, Chan. 3 days ago. So later, the man later called me, asked me to come and take my phone. Okay. You know what I mean? Okay. If there is bad people, there is also good people. Because more and more than now, all the people, because the phone is up on like a gun. Because that guy now so after more for the guy. I just pay for his own transportation. For there, the KK move not going to my phone. So all the man be picking the phone. As the KK guy, his phone already go. Call the person with the phone. So after years after the man, program my phone in the morning. That was on Sunday. So you see, okay. So from there now over here around that time 2 o'clock, I went there and the phone was delivered to me. So my young and for anybody over and I gave up on I get that. Yeah, be very careful. Try each day phone again. They are not going on night. Make sure be very careful because you're not gonna happen. Today they might just rush you. More daytime, try if I boss the phone again or if I get the amount. Ondo. Daalụ so.
Oh, dal. categorizing Oh no, yeah, yeah, no near. the ODENIGBO ndị nke m ọ ga-abara unu daalụ m. Dal, sir. All right. Yes, so kind of get one euro table World Mental Health Day. Table World Mental Health Day. So like this, Nandi actually gonna brain unga amazon ka brain unga now. But don't worry, I'm stronger than pain. But if I know who makandibu na heshroike, imagon mentally, woberi face emotionally or physically, woberi yo affect go her mentally because all these things were connection. Madu mega affect emotionally. On a yes brain. Yotago. So ka anyị na-emekwa ka anyị na-agbasikwa mbọ ike na-asị m ndo nekwa anya na nebo gị ndị nọ gị n'akụ ndị nọ gị iru n'azụ make sure that na mentally na fa dị oke na-ajụ ese onwekwana ihe o mee na itete n'ụtụtụ kụọrọ nebo gị aka si ya kedu ife o mee ya m kedu ka o mee at least every 2 days or 3 days ka ọ dịkwa ka ịghọtago because the truth is that mara ife onye na-fight ọ bụ na m ekwupụtara nke m ebe a taatụ na ya ama na m na-fight phonelessness. All right, 0706-048-5853. Cake email. Ganir. Ihu bezok mana nya nwa na-abịa in the terms of onye ike gwụrụ like mụ yesterday ama m na ya dey use seat belt mana bịa fọrọ ebe mụ na seat belt na anụ ọgụ ka m wee yiri seat belt mana ịma maka iyo so he made my phone not free and I'm looking that free. What I got to go oh God to attend the talk of them as working. So in the computer, in I can also like one time okay with the group. In I can also here phone look at answer. They can be for like change in the room no so in I can. He can be booking. Make sure my phone get knock and it's something like that walk through. Each day I think we're each day I can also. I will get on my ticket. I follow you for like 11, 5.5, and I can also. And then beginning, John, who came in the room, national life. They can go that so. No, Barata, no, I got it to ESPS, and if you want to do it, you want to. Now, but I look at national library. Ndị book again, ndị only book again. The people because I don't think that I can. Because later people actually I follow among nature. If you so about the express back EFCC, my bomb power. If you can't get to a bomb power, or no, you can buy the police, or can find with area. Many you are banana. Because this can idea was from a life of the secretary in America. One is in us. The 84 9 can have over there rather. You know, they better get a making. Get on. I just tell for now. You're not getting it. The what I would do. Or come as before to get one. That's actually the girls on about those are by the one man in all number before pioneer before top rank. You might have what would I get you wow when we what they call it EFCC. Yes. I don't know why in this room, guys, I didn't want to Baba no get they are jump sweet bomber, 2 speed bomber there, jump boya, Bavary, Bam get before I 2087. That is end with a castle. So you can lose it. You don't know we are the worship. Molanya castle, Obronian, already perfect. Yes, money already perfect. But you can lose all this that. Opening in almost in happy phone. Working on a phone, happy phone. Or if I bought a city ship to, people ship to in Adumar. Notice Mariana, we are the quick, America, the quick, good Jolopona, Lake Arabia. In a boy, I think she's doing in a Adumar, Alusaramano, what of all my one in would I did do it. Many after him. Or I'm a never in about 200.
200 ka na-abịa o asịja gị na 300 300 bụ ka gị na-anwa enwe ike nwee nụ ọgwụ by then unu na-anụ ọgwụ eji ego gị aka na-akpa emego gị ya chọrọ ime gị bụ otu ahụ ebe ahụ eke ya bụla chọrọ ime gị wa so oge ụmụ anya onye asị gị ihe eme mmadụ ihe nwere akọ ị ga-anabịa na gbara igbo nke m obodo infọmeshọn afọgbo anya m ejiri ụzọ ji ekwe na redio ka ndị na-ekekwa ego na-anụkwa ya so ịmakwa na ndị strategy mmadụ ji ụdị adị aga uche gị nnachi azụ gwa gị na-ekwe ihe dị ụtọ na biden agwara gị elu ụtọ gị na oge m gwara akụ onye bụla edigo wise anyị ọ gwara dị perfect but ya dịkwa at least ka try ikuru ya own test leave the rest to God onye bịa chọrọ ikwu darụ nne. Alright, daalụ so. Alright, daalụ ekesi na ọ bụ na mụ otu nsogbu eweta Oshi wee kwu ya bụ that na ọ bụrụ na ihe ndị a adịrọ mana ihe anyị na-ekwu bụ na sometimes mmadụ na-adị so tired and worn out that na brain ga-akpakọrọ ọnụ ya ka m na-achọ ịkọwara gị na mụnwa nọ n'ime moto abụrụkwa na nna apịnya bụ fon ejikwa m foonu m n'aka maka nna like iri biznes ụdị ọrụ anyị na-arụ bụ ọrụ ị ga-anọ na fon 24/7 even nkịta mụ na unu na-ekwu ije na YouTube anọ m na system because of the work we do. O nwere ndị ọrụ ha bụ fon happy her phone for some certain hours ị ga-ya apụta ya ejiri nri so sometimes ihe mmadụ na-eme na-edepend eji m foonu m n'aka na-agwa gị na eji m foonu m n'aka driver na alụ m foonu si ka o tielu m n'akpa na-eche na ọ na-atụnyelu m foonu m n'ime akpa amarọ m nọ n'ime maka handbag bụ o megidekwu tie in fact ihe mụ na the driver jere eje yesterday nkọwala unyi m ga-ama na brain ka onye adjust chigharịa na brain nwanụ dị weak because of gịnị long day from work ịghọtago ezumike adịrọkwa na asị na ezumike ofu onye nwụrụ anwụ ọ bụrụ my sister kwan ma gwa unu si na my sister ezumike ezi amakwudo my sister kọrọ m dete mana uche m ịmago na uche m adịrị ya nke ya bụ na aka itekwe onye ike ị na ha esighị itinye fon gị n'akpa my sister bụ na ọ na-akpa ka amụela aka na akpị ya probably ndị ahụ ebitenwụrụ dị fon mgbe my sister anyị ya chaa na akpị ozugbo sị ha ka ihe ọ na kedu ihe ị na-etielu m aka na akpa m kwụsịnụ ka m lituo nyanwa na onwe ya realiziri ya ozugbo lituo mụ na onwe m na-realizero probably because of ịmago na otu nsu wee nọdụ otu m na isi m shi wee nọdụ that day that yesterday nyanwa na onwe ya na isi ya nọ ka ọfụma ee so ọ bụ na ihe na-ege ntị ebe ọbụla ị nọ nke ọbụla ị na-eme ọ bụ na ị na-apị fon aga n'ụzọ mụ ana m apịkwu aga n'ụzọ adị m guilty of that one kwefụrụ nke a adị m na-aga n'ụzọ nwere ihe ya emeketa ka mkpụ ụkwụ na okwute somehow m na-afụ my phone na-afụ the ground mara anọkọta mụ na mmadụ aja amụọ n'ụzọ dịrọ possible mana kwefu nke keke ịnapụ m ya na n'ụzọ one day ọ ya eme because the truth is that ị nwere keke na-abịa iche na ọnụma keke bụ mmadụ na ọ na-agbafe ị ga-ama nọ ndị oshi mana nke yesterday bụ gịnị anọrọ m onwe m n'ime bọọsụ jide foonu m n'aka adịkwana m apịa because o bidokwa n'ala ihe tinye seatbelt mpịnyegolu foonu si aka nke bụ seatbelt kemgbe ebidokwuzi gbọ ajụrụ ya sị kedu mgbe ebido gbawa ọsọ m na ndị a na m amụrụ na na ebe m ntụ ka anọ fịarịa m brain ozugbo napụ m foonu si m na ọ na-ekwu okwu uhie na nka na-apị foonu mụ tinye foonu na akpa mgbe ha dọwagụpụ m akpa na-abụ mbụ n'ala anọ m n'iru moto so mụ na nyanwa na kọndọktọ nche na otielu m nche na ezigbote driver ka mụ na ya na-akọ ka ọ nara m fon seke ya na-ana m fon sị m tọgbogodu foonu ka m tinye seatbelt m make sure na seatbelt banye before ndị ejide ya my dear brothers and sisters so amarọ m na ya bụ foonu abanyero n'ime akpa ma amarọ m na purposefully na o mee gịnị abi purposely na o mee gịnị na ọ tụnyeli foonu na ana motie foonu romansi akpa m dafuna na afukene no dia ndị anụ like unsuekwu ha kwadote like this ha kwadote for you because uche gị niile bụ na just ka ị na-anụ ụlọ jee zuo ike ịmago wọmụọ nri lara ọrụ onwe gị ọla itinye bọọlụ iji wee tetekwe little did you know that na mmadụ fụ gị ebe ikwu na-eche moto target ya gị nwee ulterior motive 07060485853 hello good evening. Ndekwa mma ka ekwan. Ka afa gị na-ebe isi akpa anyị. Honorable no. Honorable line no.
Anyi na-ekwu. Daalụ sọ. Daalụ sọ. Oh, ya. Mba, m ga-eme ya. Ọ dịgo late mana mba ihe a mee na hapụ kene n'ihe mmadụ na-echekarị. Ego adịrị ya anyway. Except na ha na-echeskwa nke ya bata mgbe ọ batazi alụ mana ego adịrị ya nke taa. Maybe welcome back. Ọ bụrụ echi. Nigeria as a whole. Daalụ sọ. Oh, daalụ. Daalụnụ. Kumbe o si na-emekwa kwarapụ na sịga ncheta elu na anyị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazi na-ego Odenigbo. Odenigbo bụ ebe na ụsara akpa nkata dịka otu o si mmetụta mụ na gị. Anyị tata na ife njimaka ya wee bịa wee onwe m as a case study. Ịghọtago ka anyị dị careful na ha ebidokwana. Ha na-emelịtọ bụkwa emelịtọ. Nke m echekwa m nọ ife abalị. Akpọgokwa m nkịta si na o mekwa n'efifia ihe dịka ebe 3 hours ago. Nwegokwa ndị kwukwe na ha afụgokwa. So ka anyị dị very careful. Ebe nwụrụ m akwa. O wutere m. Ihe mere o jiri owute m bụ na mmadụ anwụrụ. Ọ bụgodị na notice na nya bụ phone na ọ danye na mbịa na asị what if na mbịasikwa n'ipik ya because na ọrụ fa cast ga-akwakwanụ m isi na dashboard. Ị ka akwazie gị ime ka collapse onye ma ebe a atụsa ozu gị onye makwa sef na ya atụsa gị otu echi wee kwa ka wee na unconsciousness MSC binie. So e nwere a lot of things bịa gbataba m n'uche nsi na ọkwanụ phone ka m bie gịnị bụ ihe funu ọkwanụ phone na mmadụ anwụrụ ka ndị ndụ time ka ọ ga-eteki mana anyị egochi ya bụ phone mana anyị nwa bụ na anyị na-ege ntị ka uche anyị dị ya bikonu ka uche anyị dị ọ dị very important. Hello. Ka ime? Okay, gaa n'ihu. Nah. Ewo jisi voice gị na-break kwa o. Alright, biko jisi ike nọrọ ebe netwọk dị ka anyị nwee ike nụ ihe ị na-ekwu. Jisi ike adịba ya dị anụ ihe ị na-ekwu atọ ọ na-break off. Hello. Good evening.
Hello. Kekime. Kekime. Alright, ka anyị kpọchara obere egwu anyị na-cheta azụ. Anyị ebidokwa ebe anyị nọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ụbọchị na-emezikwa rapụ. So just ofu egwu anyị akpọ nnata nna cheta azụ mpike 1 or 2 calls wee pịachie. Ndewo. Now which Baba do the jazz? Oh well, I've done better. No, because I pray and fast. No be Oshi, no be jazz. Okwachi nenye. Hey, Osinachi. Hey, I'm Baba Kenzie Udosson, aka Madam Teresa, all the way from Abagana. And I'm not ODENIGBO, Nime Volt, 104.3 FM. Akuku. You go. Yes, Osinachi. Yes, so a lot of people na ajụ m kedu ife mmelu ihe adị ewute m na normally akara ebo nka na-akpọ nọmba driver meme ya bụrụ ezigbo mmadụ so ọba ruru ịkpọ dị nọmba akpọ mkpọ n'abalị nnyaa ọ ga ọrụ ngikwa for hours so ihe mee from 7 ọ dị ka ebe 10 ka agbanyụzie ya ọso so onye abụ na ọchị pik o nwere like 3 hours to pick mana o decide not to pick so ọbaghị uru this morning they try but the next thing this morning you make yourself happy. Osinachi, help me a happy person. So what do you WhatsApp na phone furefu? Come on, you enjoy with na off on the other a gadero. You go new phone or you make it unplanned expenses or dero. You understand? I check you for 10 ways. 10 ways of maybe if I had. What if Ebenine? Yes, I'm not saying one. In fact, I'm going to many ways and carry avoid here, man. But Odorozi valid because CMLA emego. Come on again. Iwere akonuche ihe muta make sure na mmegene na mbiya for the rest of my days so that history ama repeats itself again. Ka history happy repeats onwe. Mburu ya butekwe na ODENIGBO ka mụnwa na onwe m gwakwa unu nekwe ka o si wee dị nekwe ka o si adị nekwe ka ọ ma dị ka kpachakwala anya na ọma ndị mma na ụdị ihe a mee na m ebutere ya. Alright, so before achọrọ m ịgachi back to the YouTube. I have a lot of people joining him na YouTube. Ameichi Agosi, my daughter Chimbusoma is saying hi to you. Dalo so Chimbusoma, my baby, kekwano. Agụkwala akwụkwọ taa anụ m na ụmụaka nọzi meeting break mfe Maria school emechie so Busoma daalụ. Ember month everyone should be more careful and cautious. Sorry Auntie Chinazo for the mishap. Daalụ so Eva Ole daalụ. Joyce Nyambura hi. Chuma Brain Chelsea, your programs are always good to listen and watch. God bless you, Auntie Chinazo. Dalo so. Dalo. Oh, Dalo so. Beautiful girl. How about my one now? Chuma Brain. Hi. Okay, Chuobu. Hi. Kedu kime. Joyce Yabura. Beauty. Dalo so. Oh. MSC, I was on Queen on Dinkem Bonk and the vote on Candy Village. I'm from Ababa. I'm greeting you. Dalo so as Samuel Chino. So they are needed on YouTube. Follow Quafao. Subscribe to their channels too. Alright. So subscribe. I don't know subscribe. Go to my channel. Unwa need on vote now. Subscribe to our YouTube channel. Oh. Unemeyelum. Can wake a funny meri. And Domakafon Giezuru. Christian King. Dalo so Christian. SZ Samuel Chukuno. So greetings to you, Auntie Shina. I'm so sorry for the loss of your phone.
Please, did you put your SIM card in SIM card or Foziano? Please try to track the phone, but if you cannot track it, just go ahead and burn the phone. Burn the phone. Where's your phone? And I work in a phone. Ezuru phone. When I say burn gini. Yen chodere ejubu. Onwere onye ga track nwukwa biko kwanu. Adịkwa m up for any imago anywhere I ga-eshi chọta the phone maka enwere m ego nji ego phone. Send my greetings to Eke. Eke Buruburu from Eke. Oh, Eke Buruburu from Eke. But hi, Eke Buruburu. Asị sị gị hi. Mụ kenesia gị. Alright, daalụ nụ ndị niile sonyela anyị na YouTube. Daalụ so. Daalụ, I'm very grateful. Daalụ for joining. Not dịka maka ihe a mee m ku niile ji join the channel. No, wee na comment. Nke taa kpakwa ọ salụkwa ọkụ. Hello. Ke ime? Eze nnọọ so ọrụ dịkwa mma. Daalụ. Enokwa. Yan. Hi. As in, you want a Superman. Oh, daalụ so. Daalụ so. Okay, just one more call. Onye ya nonye ulu 1 minute. Just 1 minute. Tantalizing. Ị na-abịazikwa late o na mgbakọ a. Ka ihe na-emezi. Oh. Oh yeah. Ọbọkwa obere ihe. Ị na-achị m so sorry ọlọ ndị obi agụ bụ unu. Ndị obi agụ. Na mama. Uche ga-ama ndị dị a. Ịmakwa n'ihe emenụbeghị gị before.
Yeah. Chai. Go back. Eziokwu. Daalụ sọ. Daalụ. Daalụ. Alright, na-asị unu daalụ sọ, daalụ kunse nọ yalụ m ndị nọ na live on YouTube, ndị nọkwa na live n'ụlọ ebe ọbụla ị nọ wee na-ege m, na-asị unu daalụ. Nwere ife anyị na-ewetara unu ebe originality asị the hot ka o si eme real life stories. So n'ụbọchị nke taa ọmụọ nsogbu adịrọ, ya bụ mistake emeghị ya, ihe furu efu efugo, mana nna-achọ igwe unu biko nkwu mkpachara anya kụ hafụ isi ụzọ nsị ụzọ adịrọkwa na ọkwa heartache eke obi shie gị ike, because ọ bụ na mbụ ụdị ndị na-abụ na ụdị ha mee break ede a echebe ka ego ya eji ego phone contact m ife dịcha na ya videos ịmakwana a lot of things memories dịcha na my phone ịghọtago mma ha bịa Odenigbo. So I need somebody this strong, mana ọ bụ na ịdịrị ụdị strong it's okay to cry. I'm telling you, ego bụ ihe efu. Ọ bụrụ these days na Nigeria ego matters. Ego the very very utmost important. Without money nwere ihe ị na-eme na this life. So it's okay to cry, it's okay to mourn your phone if ọ bụ na ị chọrọ ime, mana at the end of the day kwụsie ike nwee olileanya na ya bụ ihe na nke karịrị ya abịa now or later. Kechi neburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ, and echi ahụ bụ ije afịa. So nọrụnụ maka ije afịa ga-abịaru echi from 9 to 11. Ka ọ dịzikwanụ mgbe ọ ga-adị onye mara asụsụ n'ikwu, onye amaghị asụsụ naanị agbacha ọsọ agụọ ma ya, agbacha egwu ọ na-anụ ukwu, eriri ama ebu na-eji ibi ụgwọ ihe na-asa n'anya, ọ nọ na-akụ mmiri ka ụfụfụ baa gị anya. Bịa pala discussion, cheta na ife a bụ weekend, so enjoy yourself. Ndewo. Ina n'ife mụ na ọsị mmanụ isi na-ajide ịpụtazi ebe a na-aka irụ. Bye.